Igbo mụrụ daa bụ nwaanyị ọma ma mmakwanụ ụwa makwara gị mma ndewo ya gaziere gị ndewo ọ bụrụ ụmụ jenzi dịka nke a na-ebe a na-ele ma anyị ọsị gị ụmụada clock it ọ dị mma ya gaziere gị ndewo isiokwu anyị bụ bịa taa bụ akpaalaokwu anyị chọrọ ileba anya n'isiokwu bụ akpaalaokwu gịnị bụ akpaalaokwu kedu mgbe a na-eji akpaalaokwu eme ihe bụ ya ka mụ na anyị ga-eji mmụta ihe taa daa bụ nwaanyị ọma ka bụkwa aha mụ n'ihi na ọ gbanwebeghị ọ dị mma akpaalaokwu ka bekee na-akpọ idioms n'olu bekee ị mara ihe bụ akpaalaokwu nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo mara asụsụ Igbo na-adị mma ma ọ bụkwa ndị na-amụ asụsụ Igbo kwesịrị ka ị mara nke bụ akpaalaokwu bụkwanụ nke ga-abụ mgbe mmadụ ji ya tinye ya n'asụsụ ma ọ bụkwa na okwu ọ na-ekwu gaa mara ihe ọ na-ekwu kpọmkwem ma ọ bụkwa na ebe onye ahụ na-aga n'ihi na ọ bụrụ na mmadụ akpaalaokwu nwere ike nghọta ihe onye ahụ kwuru n'ihi nke a cheta na ọ bụghị otu esi kwuo maọbụ dee akpaalaokwu ka na-esi akọwa ya mbụ ị ga-ajụ m gịnịkwanụ bụ akpaalaokwu tupu m aga n'ihu ịkọwara gị ihe bụ otu ị ga-esi mata akpaalaokwu bụ nka ndị Igbo na-eji achọ asụsụ ha mma akpaalaokwu bụ nka ndị Igbo na-eji achọ asụsụ ha mma akpaalaokwu nwere ike bịa na nkebi okwu maọbụkwa na nkebi ahịrị nkebi okwu bụ phrase nkebi ahịrị bụ clause o nwere ike bịa na nkebi okwu maọbụkwa na nkebi ahịrị mana ilu n'aka nke ya na-abịa n'ahịrịokwu ọ bụ ya bụ ndị iche dị na akpaalaokwu na ilu n'ihi na akpaalaokwu dị iche n'ilu ọ dị mma dịka anyị na-agbadata emere m ka ịmata na akpaalaokwu bụ nka ndị Igbo na-eji achọ asụsụ ha mma ọ bụghị otu ahụ esiri kwuo maọbụ dee akpaalaokwu ka a na-esi akọwa ya dịka ọ dị ọ bụrụ na ị chọghị ikpo okwu aha kpọmkwem ọ bụrụ na ị chọghị ikwu okwu otu ahụ ọ dị kpọọ ya aha ị ga-eji akpaalaokwu kwuo ya ọmụmatụ ọ bụrụ na eleghị anya nwa agadi nwaanyị ma nwa agadi nwoke nọ n'ime obodo nwụrụ anwụ eleghị anya nwa ya nwoke a maọbụ nwa ya nwaanyị nọ n'isi obodo siti nwụọ agadi nwoke a maọbụ agadi nwaanyị nọ n'ime obodo ọ bụrụ na ịkpọ ya n'ekwentị chi zigara ya ozi nwere ike si ya nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị efeela aka ọ bụrụ na agadi nwoke a maọbụ agadi nwaanyị ahụ amaghị ihe bụ akpaalaokwu ọ gaghị aghọtachi ya n'ihi nke ọ bụrụ na isi ya nwa gị anwụọla obi nwere ike kụfuo ya obi nwere ike o nwere ike si ebe a nkolobu maọbụ nwụọ n'ihi nke a na-eji akpaalaokwu eme ihe mgbe ị na-achọghị ikpo okwu aha kpọmkwem ọmụmaatụ nwoke ahụ na-eme aka abụọ mgbe anyị sị na nwoke ahụ na-eme aka abụọ onye na-amaghị akpaalaokwu nwere ike sị ọ na-eme aka ekpe na-eme aka nri ya bụ aka abụọ n'ihi na ọ bụghị otu esi kwuo akpaalaokwu ka na-esi akọwa ya nwoke ahụ na-eme aka abụọ apụtaghị na ọ na-eme aka nri eme aka ekpe ihe ọ pụtara bụ na nwoke ahụ na-eme gịnị na-ezu ohi enwere m ọtụtụ ọmụmaatụ akpaalaokwu ebe a aga m amalite na nke mbụ ịtabi omeji gịnị ka ọ pụtara ịtabi omeji ịtabi omeji pụtara ime ihe ọjọọ obi ya na-akwa anwụrụ ọ bụrụ na esi na obi mmadụ na-akwa anwụrụ dịka m mere ka ịmata na ọ bụghị otu esi kwuo maọbụ ka nde akpaalaokwu ka na-esi akọwa ya ọ bụrụ na ị chọrọ isi otu esiri kwuo ya maọbụ dee ya kọwaa ị ga-ahụ na obi ya na-akwa anwụrụ ọ pụtara na anwụrụ ọkụ dị ya n'obi maọbụ n'obi ya na anwụrụ ọkụ si ya n'obi napụ mana ọ bụghị ihe ọ pụtara ihe obi ya na-akwa anwụrụ pụtara bụ na o nwere obi ọjọọ ọchị obi n'aka ọ bụrụ na ị chọrọ ịkọwa ya otu ahụ esiri kwuo ya ya dị ka ọ bụ na ị were obi gị chere ya n'aka mana nkọwa akpaalaokwu eche uche maọbụ ka na obi erughị ya ala ọmụmaatụ ọ bụrụ na ị mewe njem eleghị anya ọ bụrụ na ị sitere na steeti Anambra na-aga Lagos nne gị ịhapụrụ ya n'ụlọ nna gị hapụrụ ya n'ụlọ gawa Lagos ọ ga-achịrị obi n'aka ruo mgbe ị ga-eru irosi ya helo nne eruola m ebe m na-aga mgbe ahụ zo obi ala otuo ya ọ bụrụ na nne gị maọbụ nna gị chi obi n'aka ihe ọ pụtara bụ na ọ na-eche echiche maọbụkwa na obi erughị ya ala ụwa sara dabụ aka isi na ụwa sara dabụ aka ihe ọ pụtara bụ na ihe na-agara dabụ nke ọma ọ dị mma nne nna gara ime aka n'ọnụ cheta na m mere ka ịmata na ọ bụghị otu esiri kwuo akpaalaokwu ka na-esi akọwa ọ bụrụ na isi na nne nna gara ime aka n'ọnụ ihe ọ pụtara bụ na nne nna gara ya iwere aka metụ n'ọnụ mana ọ bụghị ihe ọ pụtara mana ihe akpaalaokwu a pụtara nne nna gara ime aka n'ọnụ pụtara na nne nna gara ire ure ka anyị na-agakwa n'ubi oke ọka n'aka ọ bụ isiokwu akpaalaokwu ka anyị na-eleba anya na ya taa dịka m gara n'ihu na-akọwara anyị ihe bụ akpaalaokwu mgbe a na-etinye akpaalaokwu n'ihe emere m ka ịmata na akpaalaokwu nwere ike ịbịa na nkebi okwu maọbụ nkebi ahịrị ebe ilu n'aka nke ya na-abịakarị na ahịrịokwu ọ dị mma ọmụmaatụ akpaalaokwu ọzọ anyị nwere ebe a bụ na agbọghọ ahụ na-ata akwa ndụ mmadụ iwere akwa ndụ na-ata ọ bụ ihe ọma ihe ọ pụtara bụ na ọ na-ezuzu ezuzu isi na mmadụ na-ata akwa ndụ bụ na agbọghọ ahụ na-ata akwa ndụ pụtara na agbọghọ ahụ na-eme gịnị na-ezuzu ezuzu nwaanyị ahụ dị ime bụ ọkụkọ udu mmiri
nwaanyị ahụ dị ime bụ ọkụkọ udu mmiri. Gịnị ka ọ pụtara? Ọ pụtara na nwaanyị ahụ na-arịa ọrịa mgbe niile. Dịka nwaanyị dị ime mgbe niile ọ na-arịa ọrịa, gasị na nwaanyị ahụ bụ ọkụkọ udu mmiri. Nwata ahụ epuo. Ihe a bụ nke a na-eji nnọọ enye ọmụmaatụ kwa mgbe isi na mmadụ epuola eze elu, ihe ọ pụtara bụ na onye ahụ emeela gịnị? O meela arụ. Ọ dị mma o. Ọkụkọ ahụ, akụkọ ahụ na-akọ ọkọ na ntị. Mmadụ na-akọrọ gị akụkọ isi na nna kọzirịta m ihe ahụ, akụkọ ahụ ị na-akọ na-akọ na ntị, ihe ọ pụtara na akụkọ ahụ adịghị mma ọnụnụ. Ọ bụrụ na ị nwere akpaala okwu ị mara nkọwa, ị nwere ike denyere m ya n'ebe a na-edenye ozi n'ihi na achọrọ m ịnụ site na ọnụ gị. Echefukwala na ọ ka bụ m, Daa bụ nwaanyị ọma, onye nkụzi Igbo gị. Gaa n'ihe na-anọnyere anyị n'ihi na kwa mgbe anyị ga na-ewepụta isiokwu anyị na anyị ga-eji na-adarịta ntị. Gaa n'ihe na-anọnyere anyị. Ụwa makwara gị mma o. Ndewo.